o tese de comment o de go see nwa baby virgin o na go see blessing my cancer na go see anyo wazurike kede bo wazurike na agwa ina love na God nyere na 300 million enwe mgbe Elijah Enugu buru sacrament je gwo onye ama that's no na egbu ndị mmadụ just ka afia na ewu no but the sacrament as cultural devil as na enwe ndị amosu biche Enugu onye ama biri choto I need more to ask, and I'm also have I reach black and black. I am about that. I got to ask you about it for those people going up to the middle of the result. She please tell her, how are you? Whoa, come, hit and also, what's up? You reach a white and white blue pants in Anya, boom wine, na Piocon, Wagner, no yanko. What I credit to 6 years a chair for the body can water, or Mantina wine. 1 year not to work more than wine. Yeah, for you na gwana mara kama virgins no dey. E ga no do ko na bo no na bego kokoko twa nke ban kwa ya to the moto egbu e bona. Asi. How is oku? Ama mo kokoko na m chogole jam na agba m na ha na atwo wan. Mangwere. Ngwere ya cho ba na sing pa. Mu don nke wan. Mana nwa na dey ria. Makokroach. Makokroach, ifu gbe makokroach na apioko. Mba nwa na dey ria, o go na o da sufficient ko na. Sufficient, ya nwa virgin na vision. Ya na ego. I say we moto Mary baby. O dey go moto ego. Dash nka na me. Anyway, one of our members in America, I send more than 150 million. No mo gasi eh. Maka ogun no je ego no go moto ku no bere anyo fish na wa virgin na mali. Aba to yin we bia mo na ro. Hallelujah. O tese de comment, o dey go see one baby virgin. O na go see blessing my cancer. Na go see anyo wazurike. Kede bo wazurike. Na agwa ina love na God nyere no 300 million. No 300 million. Jesus dey go see no kama go back in what something years ago. Ya bro in Nigeria on Facebook. Oh, you pop to your use everywhere. On a Ganetiria, Shei, Bola boy, hey, Davido! I need to put a candara na Lagos. Poverty. I am. And you're Chamata. Bana, hey. Edge the one mother, Jesus. Jide Jamaica, Jide, rapper here for Jide. One, yes, the money is a black of Satan. Black of Satan, Bible make a man and Jamaica on your chance of the Ronya Dio joke. In my honor, going to Satan. I am any on a black of Satan. I didn't believe in anyone was. And that's not witchcraft, but only one of Greece in our Lopatean can also believe you. Oh, you have witchcraft no good. And the Bible and the Bible witch in Kanya Tamos on your map while do kick. Map while he catch him. Map or he. Only one of Kunepa, name what ambulance, name what oxygen, CT scan, I don't local government. And you hospital, get them by Sakalinka. When you buy no get down with the Chetamma mine and that copy of the snake on Abia. Mentality on you. Nakanaki or snake. Ego. H and the poor people. Akanake oko ego bia na ego na bia onye ocha akanake oko ojo oro ma go no ya rota o ma dues ego no ga for the month anwere one ogara onwe oro rota the thing for dues ya na time e jiri je leave ro jere onwe leave o no cho anata ni mo bonya aka Jesus go zie ege no I met you the man no I met you the man no I met you the man no e ba bona ha no ha ja akara kam abun wa ka bun wa ijia Jesus ko ne buwa Chua papa chidema mpe fa ija karaka eba bana hake chira karaka mo Jesus pop you name choba and the Holy Ghost fire eno morako eno morako asime no morako ana morako eno morako hey Holy Ghost fire for show them Holy Ghost fire for show them amara no geme ya ko bi de mama amara egwe perima Amara no game could be the only believe. Amara no game, I could be the mama. On your chat, your emergency number. Come on your trouble, I could be the amma. You know, America, I choke over the game 911. I'm going to when the police will come and give you courage, advice. Texas, la. 911 need depressed. Yes, police, I beside police need depressed. Or maybe could be the game. Oh, what's the problem? You're right. You're getting yourself. Right. Do you need to go to hospital? You need to see a counselor. When you buy on a desert, dust in a queer. I think I have a week. I go never catch you. I go here, go get the money. I go na go. I wanna go near your village so freely. Especially when I so one. Each general, the civil guy was in the police, so why not the civil defense? It's what is born here. Oto. Ina ku 500,000. Egi manage bi dolu nwa boy afia. Ina akuya the security. Wo ko drugo je village drugo nata. For hunger. Koboko na why onye obuna na oga. You know the why are you? Zige no segara poga ba je bi obodo yipo. Konji na attack. Konji I try tabuge.
in age like poverty. You go why never una chọrọ ijide mmadụ as a savior. Una chọrọ ijide government. Jide neighbor gị, jide say ike ka ọsọ pụta gị. Jide aka nwanne ego tunde na nice onye ya na nwanne. Fire bear. Ha onye nwa ji akara aka gị. Onye mgbu nwere akara aka si black man. I nwere akara aka. I nwere akara aka jaru screen phone. Akara aka comment gị nwere. Eji install alphabet eji ede ije dị feketa. Ịpịa phone gị na ebe nye sign of comment idebe ABCD. E type bụ ihe. Kedu ihe eji tinye ya? Holy Ghost ade review nke atụ onye oji. O tese de comment o de egosi ya nwa baby virgin. Ọ na-egosi ya blessing nwa cancer. Na-egosi anya wazirike. Kedu ebe wazirike? Na-agwa anyị na love na God nyere ụnọ 300 million. Ụnọ 300 million. Jesus ade egosi na ka Mark Zuckerberg nwa ta something yes zero. Ya bụrụ onye Nigeria ro Facebook. Oh, you pop ya use everywhere. Oh, na ga na-etiri ya Sheyi, Burna Boy, hey Davido. Ani iti mkpụrụ ka ndara na Lagos. Poverty. Onye acha nweta. Mba na hey. Ejidekwa na mmadụ jide Jesus. Jide nje Michael Efranya. Jide ihe rapụ ihe Efranya jide. Nwanne, akwa ya nwere nke video m kirita mmadụ send na WhatsApp. This guy na-asị kọba ama aka. One guy na George ebe na America na-asị ọbago m aka. Enyi ego, onye ego zina ọbago m aka. Obrigado. Yes, mmadụ send him the video watch ha ya. N'ụtụtụ. Ọ bụrụ nwere onye mụrụ nwa n'ogolo since November ha no go 7 months. Weti nwa ya. So ha na-asị na ha na-akpọ m na phone na maza ho. Bọọlụ ze use ma onye nke ino. Nke a bụ obere ihe, nke a just evidence. Anyị na-agbapụta ndị n'ogo n'ụlọ ọgwụ a year and 3 months. Agbapụtago m ndị nọ onye mụrụ nwa nọ n'ụlọ ọgwụ for 2 years di atụ akpụ ime na December ọgwụ na Abakaliki. Arụrụ ha họrọ ebe ha na-edowe ute. E nwere ụlọ ọgwụ mma n'obodo ama akpọrọ gị jee na ya kpọrọ patient gbago onye kpọchisie ha n'elu ha na ọhịa dị ka anọ na prison n'iru Chukwu na ọ dị na ụlọ ọgwụ na ikpe maka na ịchọrọ ijere ụdọ ọrụ charity na kpọrọ m ka mkpọrọ gị jee ebe a na-akpọchi patient ebe dị ka sel kpọrọ ha gbago n'elu last floor pichie ha ebe a ha na-eri nri ha na-eri nri ọgbasa na ha siri nri ọ na-abụ kednes dọkta ogoro ọgwụ ego mego na na-akpụ nọsis sọjọn si na-abịa eme ya zọndụ oriri ya ndị mego na na-akwụfa imego na na-akwụfa enwere sọjọn ya bịa mechere gị sọjọn apụghị naba ga-enye ya ego nye ndị a na stesi ga-egi ozugbo jee wet brid gị ọgwụ enogide bed agbajije go bed ọfụ mgbe ahụ ihe a na-eme obere ọma mbịa ọ na-agụ baịbụl mgbe ahụ ya ahụ na-ebido obere onye isi ojii si na mpe fine na-egbu ya mana ọnwa ezi Disemba ije gbu mpe fine enwere m na ya na-ekwu nya ọsị m na-enwere winch na-enwere ka ya ji ekpere megide confess ya na omume ọ na-eme nsị aka egosi confess na omume obido mmebe gosi na nọ na confess ndị ivu na ihe niile nọ na new pass mkpọ sọsọ orire ka anyị na-ere buying and selling no production nwe ofu onye oye filter niile na-ere na new pass steering coat niile seat cover niile bottom plate niile dị na new pass thyroid niile ma stabilizer leakage niile na new pass shaft niile ma kakara aka ma ihe niile anyị ji alụ moto shaft niile o buying and selling none of them is manufactured in new pass motor spare parts import to employ the youth no import container anata onye chiko gasịrị garibe my container anata ụmụ container China na kuchi container ngwa ahịa from Belgium. Container China na bịa ebe ebe natural resources so e were ya na refine na buchitekwa ya azụrụ esi ya dị na Nigeria nwe profit times 2. Ogugo ha goro na ha nwe profit. Manufacturer ebe ndị isi ojii nwe profit. Onye ojii na-emechi prayer. Unu na-emechi prayer. Chem prayer ọbịa. Enwe eji gị. Ọnọdụ n'afọ. Ebe mmadụ were n'okwu ọnụ. So otu a m si asụ mụ abụ onye omenala otu a ka m si asụ akwa m dị det. Gị nwa bụkwa nwa Jizọs na-asụkwa akwa. What's the difference? What is the difference? Mwa boyo ọdịnala bụ ozigbo onye omenala nwa Amadioha mụ nchi ịsụ akwa nwere ncha sụba akwa m otu a soko gị nwa nwe ikuku gị nwa we move we fly ịchọgwa anyị ịsụ akwa i werekwa ogbo nche sụwa akwa ị na-agwa m na nwere God ọzọ dị iche ya agọzi gị rapụ m nwa so ihe niile mụ na basa oji adoration n'Enugu ụfọdụ ka m na-afụta na street agụụ na-egbu si na-agwa m na God adoration rapụrụ ndị ahụ gọzizie m nwa okwe ma nke mụ na ya keneche nya mgbe anyị ji edozi phone anyị chabie na-akụ aka n'iru moto ejie n'okwu ọnọnọche ya bine ọnọnọche m bine asị m ọnọnọche m bine onye nọnọche gị bine onye nọnọche gị bine ọnọnọche gị bine kedu Nwachukwu ha nọ n'oche ya onye nọ n'oche eze gị ahụ anyị nọ na jentante wee na-emegide onye nọ n'oche eze gị na-asị ya bine ka ị nọrọ n'oche gị ka ọhụ oche gị ka ọ Nwachukwu onye nọ n'oche anụghị dị oche anụghị dị malite problem onye nọ n'oche gị mgbasị ya kụrụ mgbe nọ n'oche mgbe Esta nwụrụ anwụ Jesu kpọrọ ya ọ wee gbu ya si Jizọs ọ bụ na ị nọ nso nwanne nwaanyị agaghị anwụ o jere bịa ebe ọ nwụrụ anwụ wee si ya n'ụra ka ọ na-arahụ na ọnwụ ha anwụ ọ si ya taluta kumi o wee kunye onye nọ n'oche gị na-ekuni at the count of 3 1 2 3 4 5 Chidema na-eme otu a
Chidema na-emoto imecha otu ịkara onye rụrụ exhaust 911 mma ibu onye daidai. So imecha ịkara onye rụrụ mọfụl anọ n'ime Benz ndị ba ya jiri ozi anya afọgata ha kpọrọ Indomie ezuri ozugbo maka na reality ezuri erete ego. Ịkara onye rụrụ Indomie anọ n'ime exhaust mma nwa amugu ki wee gote iPhone. Jesus gozie ka nwike nye onye ọcha ego gote onye ọcha phone gote ya singlet rie ndị gboo rie ndị iche. Onye ji chọ ka Jesus gozie gị. Jesus gozie gị je goro onye Germany Benz o dowere frame yo trans akọpụrụ tipa dowe frame tinye bia ma ya pan tinye inches tinye door wee tinye glass tinye steering ihe na arụ ọrụ kpọsazie ya for sale. Onye oji ayawa na God of onye Germany ka onye ego onye Germany ogote moto sị gị bịa lee ya ma Chineke na-emere m bịa lee ya ma Chineke na-emere m enweghị m onye enyemaka naanị ya aka nwere. Onye na-enweghị nne na nna n'obodo oyibo gọọmenti na-akwụ ya ụgwọ ụtarị mmụọ a na-akwụ ya ụgwọ n'ụtụtụ efife abalị. An orphan n'obodo oyibo na-alachi aka mebelacha an orphan n'ebe na obodo onwe Jizọs na-akpọ na-alachi aka mpịọtọrị mpịọ. Inweghị nne akparịrị ka wee mewere ka Jizọs wee cheta gị ewo n'ihi na-egwu na-akọ arịrị enweghị m onye enyemaka naanị gị ka nwere. N'akụkụ Besaida ka a na-echere mgbe ị ga-eje n'okpuru 911 mba ichebe jee n'okpuru 911 chebe onye vu jee n'okpuru 911 jee nọrụ chebe ịnọ n'akụkụ Besaida na-eche jee n'okpuru trela Dangote ọ bụrụ ọsọ na Besaida sọsọ trela nọ na China ka trela niile nọ n'Africa mana ịmanụ nata na trela gburu mmadụ na China because na fada agba n'efife fa nwere ụzọ fa na-agba n'abalị na obodo nwere Jizọs a na-ekpuchi ofere m Enugu tọrọ chụgwa onye ama enwe mgbe Elijah Enugu bụrụ sakramenti je gwogwo onye ama asị na ọ na-egbu ndị mmadụ just ka afọ ya na-ewu n'obodo sakramenti gasị ka ọ chụọ devil asị na enwe ndị amosu biche Enugu onye ama biri chi ụtọ for my sake ndị ụka ka ije nwa ọbara ha na-eme otu asị ndị amosu ha ha iriche black and black ahịa nwa ọbara taa ha gara otu asị ebe a na ya fotosbi Enugu onye mapụta na melod nọrụzi otu a chebirizie trela na-abịa ha wọrịa kwam hite n'ọzọ nwa azọ ọbara for my sake religion nyeke ndị Boko Haram na-agbagbu ndị mmadụ na Borno mere video tasị na God fa gwa afọ onye ọbụla nọ na Borno kpebele ichefa na ọ bụrụ na ha ekworo ha gbara the place religion bụ the worst cancer mere the whole check n'obodo nye na ọgụ today religion Pakistan no Yemen religion enwe na-amị ọbara o mere ọbara ọlacha ya otu a ọbara wee nyezie ya ọbara echekwa gị na onye yirikwa akwa kwadokwa o mechie winch na n'ugwu onye ama ọnwụ jucha ọbara fa na ọnata je kwado ọbụna na-arụ na bank je wee arụ kwadokwa kpọ suit je bank Nollywood mere ụnụ arụ ndụ ka wee usoro Nollywood na-eme na arụ wee na-agwụ n'ọya tritigide uru kpọchegide ụmụ nwaanyị nwere kansa n'ụlọ ọgwụ megide ihe niile m mere no way gwụ na eziokwu na enwere Jizọs na-agwọ ọya. Nwaanyị bịa ebe a nke mgba mbụ moto na-agwa m na-emere ya stroke eme mana BP gị na-agụ 240 280 ma ọkụtuo gị n'ala ọ sị m na onye mere ya dị stroke na omume akwa mụ na gị na-enwere ihe onye ahụ na-eme na-egosi na ya mere ya stroke wee jụọ ya ime mmadụ stroke ọ sị m mba na ya ma akwa n'aka ya dị ọcha ovuru Baịbụl ife onye ọbụla kpụdoro iru n'elu Baịbụl n'ime onye ahụ na-agụ check anything about Christianity religion ka ndị ojii kpụdoro n'ala mgbe na-ekpe ekpere ihe emeche ya kpụdoro n'ala mgbe ya agụ Baịbụl ihe kpụdoro n'ala onye kpụdoro n'onwe ya ọ ka na surrender. Anything about Christianity is surrender. You kneel down. You go on your knees. Surrender. You fold your hand. You have surrender. You bow down. I surrender. I surrender. Yeah, Karabasida. I surrender. I surrender. Oh, Jesus. Oh, today, my blessed Savior. I surrender. I surrender. Abrugodo no wajo. Eni wagajo. Memesa. Asigodo no wajo. Eni wagajo. Memesa. Baba. Eshe o baba. Wachuku bobia. Eshe o baba. Baba no beyo. Chineke ni di ma. Onyeze ni di ma. Onye gari ije n'enu mmiri o. Chineke ni di ma. Kwagi gari ije n'enu mmiri o. Jizọs Chineke ni di ma. Nwachukwu ga-ebido gawa ije n'ime ndụ gị.
ebe ọ gara ije n'elu mmiri ọ ga-agawa ije n'isi nwaanyị a dị ime na-enwere CT scan na be nna ya onye vum ọ ga-agawa ije n'ime gị ọ gara ije n'elu mmiri na akwụkwọ mana ọfụrụ River Niger ya abịa gị ije ka mmiri rie ya ọ gara ije n'ime Baịbụl mana ọfụrụ River Benue oyi eje zọ ọkpara mmiri ka zụtagbuo ya Nwachukwu kpọbịa chi ndị ọcha kpọwa Baịbụl bife weta Baịbụl ma gwa m ihe na-ekpegbu bifọ kpọbịa na ọkpọlitere Lazarus na nwoke akpọlite mmadụ anọ na mọchụarị nwa amụgo imeche na beria na ista anata ị nwere chi na-akpọlite onye nwụrụ anwụ iwe je mee beria na ista anata nwa bụ usi ị nwere chi na-akpọlite onye nwụrụ anwụ mana ije beria na ista nata ọkpọlite ya ndị fata na-eri unu mogu yiri chee white and white buru pens n'anya na-bụ ụmụ nwaanyị na-apịa ọkụ gwa gị na ihe nke ụwa nwatakịrị dị 26 years echie ya fata mgbadike ya na-akwụ ọtọ ọma ndị na nwaanyị ọma ndị na gwa m ihe na-atụ ụmụ nwoke ma ọ dara ụmụ nwaanyị n'ego ụzọ ihe na-abụ na-enye nwoke jọọ ego na nwaanyị ego na nwaanyị ife na-enye nwoke jọọ owu ite jide godo nwaanyị fịa gị aka n'isi brain ga-echenji at least brain ga-echenji godo for that matter ọ gift ọ nature ụwa niile nọ n'ụwa bụ nwoke na-achụ nwaanyị everywhere in the whole world ọ nature London nwere mgbe ha mabara Afrịka ma ị bịakwa na Afrịka ọ nwoke na-achụ nwaanyị ọgwa eziokwu ijekwa London ọ nwoke na-achụ nwaanyị ọ ife na nature ọ n'ihe ekere eke bụ nature that you can change it anyway mana anụmanụ ihe afụ ihe na-agwa anụmanụ ka nwa virgin si n'ọdị eri ị ga-anọrọ ka ọkụkọ na-abụ ọnụ na be gị oke ọkụkọ chụwa nke nwaanyị nkọ ya tụga moto egbuo ya bụ na-achụ ama m oke ọkụkọ ne m chọgoro iji amụ na nna agba m na ha na-achụ nwaanyị ma ngwere ya chụọ gba na asị mkpa ụdọ nke nwaanyị ma ijiji mana nwa virgin na-adị eri ya ma cockroach ifụkwa ebe nwa cockroach na-apịa ọkụ mba nwa virgin na-adị eri ya ọ dagharị so vision ka ọ na-eri so vision ihe nwa virgin na-eri bụ vision ya na ego ọzọ ewere moto meria bedi ọ dị ego moto ego dashin ka a na-eme enwe one of our member na America ọ send anyị moto a na-ere 150 million ụmụ m gasị maka ọgwụ na o ji ego n'ogo moto kunu nwebere anya iche na nwa virgin amali iche na nwa virgin bụ mụ like you ka o wee gwa gị na o ji ego gị wee ego moto ka ị nwebere anya ọfụ onye ịchọ ka nwa virgin gwa gị akpata onye iwe bịa m na ruo ọ gị ibecha akwa jekwa ụgwọ ụlọ ibecha akwa chiro 2 deke je chọọ complete rod ejarịa nwanne befe ịkpata ego 2 deke igo hustle nwere grace na what happens to you bụ Nigeria opportune once you get the opportunity get money for Nigeria what happened to you is what Nigeria nwere ni mere akwa na-ewe ọ grace nweta kpata ego ta fly na-eche gị igbu gị echi mutuazi na-eche gị igbu gị na Ọkịja sọmụ nsọ m si abata gwa ngwara unu ndị Ọkịja ma ihe na-egwu trailer dadoro pure Lexus black pịasịa everybody ọbara ni flow ka mmiri mana ndị akịta maybe by 2 minutes ago fabụdị moto abịa onwe ha tinye egwu na-asị omewo ya chimemewo ya ihe nyere mmadụ omume chimemewo ya gwa m ihe a nyere mmadụ omume Jizọs mere na ndụ kpọọ ofu ihe afa ka m kwite movement kpọrọ m ofu ya Jizọs mere gị na ndụ gị taa na-abụghị mmadụ mere ya nyere mmadụ omume na Egypt na-enweghị onye nwere ya na kpoko na obodo ndị Boko Haram gwa m ofu ihe ahụ Jizọs merụ nyere mmadụ omume Buhari enweghị anyị nwa ka na-ekwu omewo ya mmadụ emewo ya ihe nyere Jizọs omume mmadụ emewo ya di m atụwawo m ime omewo ya mmadụ emewo ya ime nyere Jizọs tụwa m di m atụwawo m omewo ya mmadụ emewo ya nwa m nyere Jizọs mụtara m nwunye m amụwo ya ọmụwo ya nwunye gị ma ọnwụ na ya ọmụgọ goo ya ngo neti ya anya stop thanking Jizọs nwunye gị tabara chicken were ji na ọkụkọ jenye fada na nwunye gị mụrụ nwa na a na-amụtara anyị nwa n'obodo enweghị ọkụ ụmụaka tonitekwe face the same thing na gị face ya ka isi celebrate nwa ọfụrụ without any good plan for those children without any good ụmụaka m na-aga school na achị m obi n'aka anọgide agba ọsọ asị na na-agba ọsọ kpata onye ọbụla mgbukani na-agwọ na ọ na-agbarijewe na school nwa ya ugboro nekomego na US ugboro nekomego na Europe baje chọọ miracle gwọọ oke ite otu odi bụ ọrụ ọbara bụ tụrụkpa na-enye gị ọtụrọla wee were otu odi anyị marụchago na mmadụ gị were na-arụpụta fon were otiri odi titere anyị fon otu ede ya otu odi onye China na-eyuzi otu odi chọrọ nchọ otu odi chọọ onye China jọ nwanne kedu fon ọ chọrọ igo ọsị ya na ya chọrọ igo otu odi because ihe niile ndị Igbo rụrụ nwere afa rụọ ọgbọnọ nwa afa rụọ mmanụ nri nwere nkwụ ọchọ nwa afa rụọ kpọọ ito nwa afa rụkpọ ọgụ kpọọ mma kpọọ ji ha na-eyuzo nwa afa kpọọ musical instrument bụ anyị ịgba ọkụ ya nwere ejikọrọ osisi na akpụkpọ mgbada egbute osisi gbuo ya hol were akpụkpọ mgbada kee ya kụba abazie ya afa achịkọtazie akpụkpọ anụ wete osisi fa ya gịnị ịgba ma ịkpọ ya abịa ndị banye na-akpị ya abịa eweta osisi gbuo ya otu ọkụ omume ekwesa na baya ọkpọkọrọ ọkụ ya eweta osisi gbuo ya hol rapụ ebe n'ebe ọgwụ gbazie ya ekwe kụ ama eme gị na ama agba
ndị Igbo nwe means of communication mgbe gboo ha bụrụ ndị ala otu America si nwee emergency number ka ndị Igbo si nwee emergency number mgbe buru gboo ọ bụrụ mgbe buru gboo ihe emergency mee n'obodo enwere ekwe ọya agbakọ n'obodo obodo niile agbakọ ama n'ihe ike emelụ mgbe buru gboo nwere ekwe ọya abụ n'ụdị ya na be nna gị ekwekọ kpọmkpọkpọ nwere degwo ya agbakọ be nna m nkịta ihe ya n'obo mere wa onye agba ọsọ onye agbago ọsọ ọgụ n'oshibanyị onye gbara ọsọ ọgụ n'oshigibanyị obodo ọbụla nwere mkpu ha na-eti azụoku kọmuniti ọbụla nwere alam ha na-ere ezi obodo azụoku oruzie mgbe m na gị ya akụ ekwe ahụ tụkarịa ndị eji kpọkpọ fon ekwe nke ntị oruzie mgbe gị nwa gara UNN na Unizik gị nwa gara na Unilag na Uniben mgbe ị ga-arụgharịzi emergency ekwe ahụ ka ọ dị m teknọlọji type ibunye Baịbụl ihe nji n'aka ọ karịrị ego waya master na maka like this ọmago kesa rumes this obuto ihe nji n'aka nke njika ihe nji n'aka ọ karịrị ego wa ihe nji n'aka okwu nwa tụrụ ha na ihe mpe Ifeanyị ma anya bi maka otu a akọrịa ka onye akwa ya master ka ọ na-eme kwa ya master ka onye London nyere ya kwa ya master na Ruin North Mexico were anya ndị be ha ọrụ ife ọ dị ka agwọ onwere onye kwa ya master ife kwa ya master buru ibu ha na-adịkarị ka ndị eji chụọ aja n'ime aka otu a